Good morning, sir. Good morning, sir. Yambo Bianga. No, sir. Mbeke mbara network nyere m nsogbu, so give them. Therefore, I'm 28. okay, man, how I mean about that party hapwa. Yes, sir. The way phone gonna like give you to care lasso. Hey, Onye nwe nwa ahụ. Onye nwe nwa ahụ. Onye nwe nwa ahụ. Isi? Onye nwe nwa ahụ tie pe papa. Onye nwe nwa ahụ. Awo nwa m. Ebele ebe a before. Ge gwa m na ewe single na ewe na atọwara gị ma akwụ ụgwọ isi. Na ewe single. Mba. Owu nwa. Owu nwa. Na nwoke wabara ya agwara m na iwe single mother. Si mba. Ejike mbara network ekweghị, so ibutu m ebutu. Nwa gị ahụ dị afọ ole? All the 8 months. Nwa 8 months. Ge bịa nga achọ ahụ di. All story na akọ but Nwa 8 months ọ kana gba gị n'ara. Mba enyechala m ya ala. Onye azụma nwa gị chọrọ onye na-enyere gị aka sọ nzụma nwa gị gbawa. Mba wo ya. I have my own money. Ọwụghị onye na-azụrụ m nwa mba. Onye m na-achọ. Ewe phone ala gị tọ n'azụ. Gwakwa nwa gị ahụ sị ya mechilata atụ ọnụ. Nwekwa onye na gwakwa ya sị ya ntafi mmega ya mechilata atụ ọnụ. Ọtọ nwoke ahụ ga kpọrọ nwa onye ọdọ bịa dewere n'ụlọ. Gwakwa ya na ya mechilata atụ ọnụ na. Gịnị mere? Tọnụ ahụ. That boy. Gịnị mere gị n'ụkwụ? Sir? Gịnị mere gị n'ụkwụ? A long story. Gịnị mere gị n'ụkwụ? Gị sọ long story achapụrụ hụ Otele. Agbajiri m ụkwụ. Aha gị? Chioma. Onye ọdụ ụkwụ. Chioma Onye. Uchechukwu. Nne gị na nna gị ha dị ndụ? Mba, nna m adịghị ndụ. Nne gị anwụhụ ole? Mba, nne m dị ndụ. Gịnị gburu nna gị? Ndị asọ BP. Hospital sọ BP. BP. Ọbara mgbali elu na family. Kebi shi na-anọnyere anyị? Mba nnọọ. Onye tụwara gị na eji mụọ nwa ele ebe ọ nọ? Ọ gbafuru agbafu. A tụwara gị ma ihe eripụ ọsọ ya gbafuo. Mgbe m nọ na hospital, nna m nwa ka ọ gbafuru. Ya hapụ nga ahụ gbalaga. Maka bill. Ọsọ ga-akwụfu mgbe a gwara ego ọ ga-akwụ m ji mụọ nwa ya ọ gbalaga. Otele aka. Gwa nwa gị ahụ si akwụsịla were akpa ke nwa gị ahụ n'ọnụ Chineke agbaghị ọkụ. M sị gị were akpa kee ya n'ọnụ bịa ahịọgara m aka n'anya. Kee nwa gị akpa n'ọnụ akpọkwala ihe ka ahịa ogene. Ahịa Obinna. Gwa ya sị ya kee m na ya na ọjị. Bishop ị ga-aghọta o. Gwa gịnị dị ihe a? Ọ nwa nwoke. Onye ka m jụrụ aga
ajụjụ nwa gị na-ekwu ya dịka ya ka m gwara si ya na ọnụ ji na Obi na n'ọchị. ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Yes, sir. Yes, sir. Ọ dị ka ya ka a ga-eme gị interview now. Bụkwa na Obi na come. Lanya, saba m ọnụ lanya nọ ji na. Saba m ọnụ nọ. Nwatakịrị gị gwa m ya kpata ya na ski ya chebe ọnụ dada braga bi menta dada onye wo jaja ahụ Obinna. Bishop. Lanya, hey, they got this serious back. My make it ya gishi apo. I'm serious. Concentrate on my gahuna. I told him nonsense here. You think I could gas time? Check a gas time. It's a man, they get here. I got and they got a question here to the camera. Let me go. Go body down on your line. No. Nago ka de no yela nne you. Ha ba agwa gị mgbe anọ mụna. Mba mam dị ntụ. Kemgbe ahụ this boy tọwara gị ime hafụ gị nwere onye ọzọ tara ala gị. Mba. Hello la akwụkwọ ese gara. Isi? Hello la akwụkwọ ị gara. Agara m nursing school nọmba 4. Arụ agbaga gị? Mba. The guy tara gị hafụ gị ime ebe ọ nọ ruo nga na. Amakwa m ebe ọ gbagara. Eme ebe nne na nna ya nọ. Ma nne na nna ya ma anya ma ha niile si ha achọ ha blagara. Ha achọghị ịkwụ ụgwọ bill, ha achọghị expenses. Mana ịkwụ na ụgwọ bill ịkwụla expenses niile kpọrọ nwa gị akwụ ya. Apụtala m. The guy ọwụ onye ebe. Ọ bụ onye Mbaise. Ebe na Mbaise. Amacha amaghị ebe a. Mama ọ dị ka ọsọ wa ahịa azụ ka ọsọ gị na amacha amaghị ebe a. O ji aṅụ Goöf. Ọ na-aṅụta obere. O ji aṅụ Goöf gị sị ọ na-aṅụta o ji aṅụ Goöf Chineke agbaghị ọkụ. Ọ na-aṅụ. Ilere onye Goöf gị bọheri Otele si atamaghị. Onye hụrụ onye nwa aja ya ara dị n'ime gị si bọheri Otele gị lee ihe mere ọ na-aga echefu gị n'ụlọ ọgwụ ma ọ ṅụchaa Goöf. Ele ihe mere ọ na-aga eme gị abandon wite nwa gị n'ụlọ ọgwụ ma ọ ṅụchaa Goöf. Ọ bụrụ Benson ka ọ ṅụrụ ya ekweta odidi. Oh my by mistake. Bishop, ị ga-aghọta. Agaga m through a lot. Ị ga-aghọta ọ dịghị izi. Aga m through. Onye a mere by mistake. Akwa ịhụ nkwụ m na-adịghị mma. Ọ ya ka ndị ụmụ nwoke ji akọrọ m ọnụ. So m ahụzienu ka ha sị ka m anụ m ọ ga-alụ m. Ama m na ọ chọrọ ịghọrị m aghọrị. Ọ mebede ihe n'isi m sef. Otele. Onye ṅụrụ ga Goöf ụtara. Nwa aja ya ara. Boyfriend. Ọ n'abalị ka ọ tara gị ha gị teke nke ọ n'ụtụtụ ka ọ n'ehihie? Ọ n'ụtụtụ bifo m agawa ọrụ. Ele pai.
I got your boy Otele before I get up to if I got only I got brick or it be where you are no longer. Nọrọ n'ebe ihu. Agara m n'ụlọ ya. If I give room go we got only I got brick. Rie ga-ebe. I took a get Visiting. I let Papa my plan no get one only. Agara m on Saturday. Mgbe m gajizi ọrụ na Sundays. Once ka o mere. Once onye go there once onye go for one trago for tag Yakoba. Otele atara once. Come on. Genotype blood group okay? O positive. He make go talk. I'm metre get very big. I want to na tara get mo ma make here me here. O kam metre get ga sit down chile ka ba ga me go ta. O kam metre get very na e bo hero trata get mo ra the point. Metere m ebere. Give me enjoyment. Can you not chile ka ba go give me enjoyment ruria. Give us mere get better. Onye nyere m combatry na otele matam gabia here mana gabia here mana amegin tas mu ana hu otele tam ọnọdụ m dị ata agaghị ikuru nwa n'aka ịmakwa na enwe ndị chọka nwa for long makwa na enwe ndị atagidere taruo na-etekili in di ha alụghị bịara nga abịa emeghe ka m metere gị Chineke ekwele mma agha asụ nga na sorry nke ranga mụ kemgbe kọnji gbuo m nwere onye m hụrụ ga-enye m ya afọ ya ikuru nwa bịa nga bịa mmere gị ebere ibere gwa m ihe mere gị n'ụkwa m ga-etaga onye Goöf ya ṅụọ ịmakwasị ọ ṅụrụ anwụrụ ya were chere Chineke agbaghị ọkụ ya were early morning ghasị Otele n'ahụ kpọọ nọmba gị ga-egewa ihe ngaji Bishop, ask him ka ị gwara m ha ọwụdị ịkpọ nọmba. Achọrọ m a serious person. Ọwụdị ịkpọrọ ha nọmba wụ isi. Ọ ka ị gwara m asị onye na-adịkwa serious ya ọ hapụ ịkpọwa m na phone. Ha nọ na ya nọ gị kpọọ ya nọmba onye na-adị serious gaa plọkọ ya gị bịa and achọrọ m onye na-ala bekee biko. Achọrọ m onye nọ na gị bịa nga Chineke abụ ọgọ na onye ka ị na-abịa ịgwa that one. Okay. Bishop, ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ akwa ele side no biko enwere m chọrọ ka mụ na gị discuss so personal. Ihe ọbụla lanya me na gị megere discuss personal discussion ke gịnị nọmba gị dị ya. Okay. 070 ịchọ ka me na gị discuss gị personal ike ihe m nwa bịara nga abịa abagara m aba nwa gị bịara nga abịa abagara m mba Ihu nwa m ị ga-achịkwuru ọwụ ezigbo nwa mara mma. Nọmba gị nwa gị bịara nga ashaba m ọnụ bịa ịbara mba 070 35 44 87 01. Thank you. Chineke agbaghị ọkụ mụa na-eku nwa ndị Europe anọ nga achọga nwa ha na-eku ka ihe ihe ọ bụ obodo oyibo ka ha na-ekuwe nwa kemgbe. Ekuchabe nke m nwere enwe mba ikuru gị nwa chọrọ ịhụ personal mana aga nrịa ndị okenye marịa nwata bịa nne mgbe ọbụla gị na nwatakịrị ahụ nọ separate gị bịa for interview. Good evening, sir. Sir, good evening. Can I get my camera? Wapakani
shiggy, where I cannot walk problem. Yeah, boss, what I pack. You began boss, what I pack one corner for a long time. But I got a good remote camera. No, boy, Bianca. Yes, sir. Hey. Is that for them? 25. It is 25. The way for now, I get below to get last. Hey. Down, Cody. Your DK from Onye was a cool when I thought. Huh? I'm a cool. Is a cool when I thought. Keep a cognac grab boy. Is a cool when I thought. Who am narrow? Is a cool when I thought. There is none on your eye. I shall Libya. Oh, a bear came. Or Libya came. Hey. But not what happened him and to the leg to lay to another. But not. I'm Chamaka. Jamaconia. Chikere. Why a bear? I'm Onye State. A bear not their state. Arochukwu. A bear not roach. Ndị mmemme Abam. Onye kpọgaga Libya. Oh, through connection. Connection nwoke ka nwoke nwanyị. Stanley Chikwado. Stanley Chikwado. Ọ gwara anyị ka ị bịa rụwa gịnị na Libya. Nanny work. Ọnụ nanny work here rụwa. Him na nanny and age of housekeeping. Nne gị na nna gị ha ma na ị gawara Libya. Ee. Mana m ahụ ihu gị. Oshinoko. Nana m ahụ ihu gị ebe ahụ ị nọ adịghị ya. Companies. Libya, when the panic away, you do not. Everything you walk up, one Onye Libya, one can not say that. One can generate up again noise. I'm not about to Libya. Oh, it's me. Oh, it's not a list. Then what for him, I don't know. They became women like oh. When you would day, one day we will live. Onye
Libya, Onye to you. Oh, I'm on your wall for the just one time comfortable the person. I'm on your wall. Back again, me, I'm at the so yeah, come Libya. Oh no, but I all throw you wine in Nigeria. I'm Ryan Arrow. I don't think my family. Mba. Nigga, not like a hard end. Sir? Nigga, not like Hey, how didn't do? walk a letter like it. Okay, say. Jango ham. Letter you jango ham. Mba. In my age. Hey. Again, you know the thing is. I come and call. I'm a can. Okay, it's them kumbo. Mba. You know that, Sir? you know that. Eh. Blog group. O positive. I have one number again. Congrats. Zero 216-98191. But WhatsApp number again. Our WhatsApp number m dey yan 09221698991. Our WhatsApp number. They were a man, it is serious about marriage. The Onye now, it is serious. And when I walk in about now, 50 something. 50 something, 50. And you are very serious. And in Obodo Yibo, I don't send them requests. It is very, very serious. I need the me interview. Good evening, sir. Hey, Lanya, chum that touchy. Enough of this. I chum that touchy here. I chum that touchy. I tell you, do more can go. If I'm going to go to that guinea macron. Wepu come about TV. You could share my account. Brangabiat watch. So watching them primi, watching the interview. Abela Mumbosigi Yamana Mango. Nderela boy Brangabia Takoshigas. Onye Hungi killing a good evening, Jesse Wish Boom. The we are. Good evening. Go pull office. If you book ticket pool. Good evening. Well, a little bit yellow. Hey, is that for that? I'm 25 years. I think I chum that touch. The way phone na like billion dollars. Okay, man, you know, like me bad na wakwa. Asking you by your TV. Asking you by your TV. Last off, man. Gini
will quality short. I talk about my hair. I'm a penyogi. I'm a put to here. Tonwa. Ask you Lazo Tonwa. I couldn't know says I'm saying Tonwa. The man says I don't know. So get away in the front to Chile Cabagoko. Hey, think I'm joking here. You think I joke here? Get out of this place. You think I joke here? Confrontation. It's not here. Them. Alpha boss. Good evening, sir. One half. I say, bring it. Ask good evening, sir. Before I let Hebrew here. Onye if we see Hey, first I come out the room Chile Cabagoko. We see the Camo Beta Amobo or Gabia Gabia Agam half and now. Ibranga immediately get home half. Hey, I will phone now, never the Macam of Ma. Whereby, what do they come home of my Moses? Why is she more Bubianga, more better clean all of Bianga half? The way for Luna like a lasso. Lazo Long John or Lazo. You say Lazo Long John. Okay. Yeah, what height? Eh? Is that good? He throw a logo. Oh, go look, I'm through now. The way for no more. Hey, Kronga, my drug and Chinacabago, Conago, Jere, day. Asaman Nago, Jero, day. Bam. Dito he throw get some Nagajero, day, which like Abago. Eh? Oshina, my grandfather throw go ahead, cause there. Onye get example, Yauro grandfather, get happen Nugget. Nago Jero, day, Bam. Makuku mo yenere. Onye abo bishop you he will contact with Odo. Odo dey kewu. I hear you when I just say grandfather. You want your be? I'm on Imo State. Hey, Garako nyo hina no otunga. Garako nyo hina no otunga na me get afuna. Brumo bunisha ka araga. No, yeah, I draw, gonna make money was other time. Maybe I confess to say that Makugu Jero de Yelu. Be ram Ejo Adolaga Hydragabia Western time. And ya went for the Hoogie by Hoogie. If you the height again or far, gain or far, and he maybe not a Igbo. They were a height at the Abawi. They were a Garagane Molo. A low position on your line. Malaysia. Oh, dear big gaga. The country with a height got the one with him Arab country. Malaysia on Arab now. No, well, sorry, I will check Abagoko. You may go from man to teach you touch the cable. But I got that up say, you get Maku the road there. Eddie Afola 28. Ijangu Goöf. Bam. The 1 year back. On Imo State. A bear Nemo. Isu LGA. Ah? Isu LGA. Ah, gan. Mo Ikechu. Ikechu Onye.
Ikechukwu Mmetu. Ikechukwu Mmetu, family of ndị na-ere ụda egwu, ụdọ egwu yela egwu, lineage of Makwukwu. Nna gị na nne gị ha dị ndụ? Ekughị ekubi ije edi? Mba. Ekughị ekubi ije enyi wepụta ihu gị ọfụma? Asị mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Wepụta eze gị m ahụ. Onye ọrịa paịlị nọ na famili? Mba. Mmụọ ogbi ọ nọ n'ụlọ unu? Mba. Mmụọ nsụkwanụ? Mba. Butela ọrịa nshi nwaanyị mbụ? Mba. Emeka been with nwaanyị before. Emeka been with nwaanyị before. Gị na nwaanyị edinabe mbụ? Mba, m na nwaanyị edinabe, ncha ka m na-agba. Edinabe nwaanyị bụ gị na-agbagha ncha? Gịnị ka ele onye ị na-echetakwa na-agbagha ncha ebe edinabe with nwaanyị? Iji ajọsị nọ agbara onwe gị apịghị onwe gị aka n'amụ? Mba, ụmụ nwaanyị ndị nọkwa Nigeria, my ex, ụmụ vidio ndị ọ na-ese ndụ ma ọ ya ka m ji agba ncha. But isi dinabe nwaanyị bụ elezoti isi nwee s? Mba, edinabe m nwaanyị before. Ọkwa online ka mụ na ya matara. Eziokwu adịghị n'ime. Kpe mmakwu rego egwu. Ọkwa m gwara gị si yiri onye ụtọ egwu. Eziokwu adịghị n'ime. My s ga-ebie were ashị na mkpasị ya onye ncha. Nnụsị ịgbagha ncha ma akọrọ gị aka. Chineke gbakwa gị ọkụ. Ga-ewere haịt aga obodo ndị ọzọ gaa na ịga. Ihe na-emebi n'obodo anyị. Haịt ị ga-eji were kwabasa n'ọhịa niile nọ n'ala Igbo. Chụpụtacha ndị ị ga-achụpụta. Ya buru haịt onye rige first square meal a day vuru gawa Malaysia. Hello, Bishop. Anya mere ka onye ebube agụ na-akpụpụ ihe ahụ ikpu n'isi na. Kpụpụ ihe ahụ ikpu n'isi. Ebela nga mbụ? Mba. Ihe mbụ ga-ebịa. Fegharịa oche ahụ nọrọ otu nga. Gbacha akwa ahụ iyi. Gbacha akwa efe ahụ iyi. Praga bịa Ọwụ mbụ. Daddy Buto. Lanya, ịkpọ m mpaghị again, mpụ ọgụ ọnụ. Nwa mepe ọnụ iji eri eju na gị kpọọ m mpaghị. Ama ajọsụ kwubi okwu n'isi. Praga bịa ịkpọ m mpaghị. Kpa ihu yiri ring light eji emeghe TikTok, ọ bụ ebe nga bịa kpọga m mpaghị. Bye nke na amame nwa n'ugba. Gị nwa bye kwa Chineke akpọghị ọkụ. Ọmama nwa aka. Chineke agbaghị ọkụ. Meghe ka onye kọndọktọ hụ ihe efere aka. Eme na onye ara kọndọktọ ya were aka fegbo ndị nọ n'ụzọ. Bili ọtọ dị agaghịla azụ Chineke agbaghị ọkụ. Yara aga efere aka. Enyala azụ gaa na-ata aka na-eferi. Gị la azụ. Wetu aka gị. Mpago jere beshit. Nna go jere be spread Chineke agbaghị ọkụ this boy. Mba. Eleghị ji were kwenu beshit kwa akwa. Eleghị ji were beshit be spread kwa akwa gị mba. Wetu aka na akpa gị. Mba. Awụ vintage. Chineke gịnị wụ ka m na-ada ogbenye mmakwa ihe wụ. Eleghị ji were akwa oche be spread wee kwa akwa Chineke gboo. Ọwụ ihe m laikere ịkwa, ọwụ ihe m ji akwa akwa. Ga were beshit ị hụrụ ma na họteelụ ma na ụlọ ndị ọzọ. Gị ga ahịa chara ya che na ịchala akwa yiri. Traga bịa gwa m sọ vite. Chere dia.
nọrọ nga ahụ na m onye lọrọ ụwa ya nwa bịa were fonu gị nwa bingo nga bịa akwa m brinted nọrọ nga ahụ na ma eme gị tafi ekwe otu isi gị na-adị ekombuli isi ekombuli rekwa m sị kwara vintage shi agbacha gị mkpụrụ ele obodo nọ hịa anọ m Kaduna obodo ebe ị ga-ịnọ ọhịa iji were be spread were be shit ndị Awụsa kpara onwe gị akwa ịnọ Kaduna bịara nga bịa ịchọ nwa emeghị ntavi ọ ga-awụ nwunye gị chata be shit n'ime ahịa eji edina na bed ga ga-achị ya telọ ịnọ Kaduna ma onye Awụsa ọhịa ntụtụ gị ji gba mkpụrụ bịara ga bịa moto a look at hey lewe anya ụta look at bahịa hapụ isi ọ ga-eme gị bịa n'akụkụ ahụ ọnụ gị nga bịa mee gị nwunye Awụsa bịara nga gosi gị m na-eso Igbo mmegide gị ntavi achọpụta sọ ala Awụsa ka ewu Chineke abụọ gị ọnụ hịa bịara nga akpụga m dadị ewe nna gị aha m wụ Amadioha Ifeanyi ese imeghe kọl bịara nga achịgara m ọchị mba eweliwe tika jokia bịara nga achịgara m ọchị imeghe kọl Amadioha ọ ga-ema gị gba nza ndị idi bịara nga abịa etretịrị ga m weta aha gị wa Amadioha ma mgbalaga ma mkpamrie mbọmbọ ma bingo